Obia Ekumeku Prophet Alusegu Global Onya Mumegu Anya Jozo Onya Kaide Gopia Obo Obele Nwa Prince Akunede Mulumulu Akudika Joseph Chinemere Obele nwanne mụrụ ka esi amụ ịnyịnya nwanne jide ka iji onye aja jide ka o ji na-eme mma o ji alat achụ mmadụ BP power akụ ego Akụ ego akụ ego akụ ego akụ ego akụ ego akụ dike ho akụ ego akụ nwa mama ho akụ ego akụ nede molo molo akụ ego ana macho ugom ugochi nyalụ m ka na achọ ụmụnne ọ bụ ugochi m nyalụ m maka chikelu ka ekesi egwu kwe ka esi egwu gbanya nzu kuko wacha ka n'ụwa mana ọbịa ka njebela alịlị nama ha ugochi m bụ ya anyị na-ebebu akwa ogene ka ije akwa na anya nwara mmadụ n'egwu ha ọbịa ka ji bela alịlị gawa webe oge ochie m wee sepụ latnin ebe ndị ekpeli ji m ana m aya ochie m nyazite onyenye m aka o mere izu ma o mere ọnwa igwu anụ ahịhịo kwenye m nwe eze bịa ọ bịara nwaanyị ji ime ọgọ bịa ka anyị ji agba mba o kwuru sị na alụsị egwu ga-adị elele mma wee luo mgbe ebighị ebi ha kwuru gị ikwulie Akudike Joseph mmanwodu maka na ọbịala nwa chi na-emere akụnịnịa mere nwa chi na-eme eze dogo ego bịa ka nara akụnịnịa PJ Classic oke mmanwụ Igbo niile nwa melọgọ niile ome n'odu maka na kacha kingi na Asia udogo onye ji dị ebube mmanwụ nukingi na Thailand mmanwodu maka na amụrụ nya bụ mmanwụ amụlịa n'ebe na-atọ n'ọlụ Imo steeti ekwe ke mụlịa ekwe ebe amụrụ mmanwụ PJ Classic ọbịa ka a na-akpọ ọ bụ DJ Akụ Classic akụ n'ịnịa akụ n'Igbo dowu akụ n'ịbụ mmanwụ kedu ibe mma go chimele dịka bụ na mmụọ no loco de londe ibamu iba ude ni manye mo mebo ne megbu jale obia ka eje enyi mmanwụ maka onwe lu ndị kpalelo na-ege enyi mmanwụ ka mama ya ka ijele mese mo kari ijele aka ijele kasị mmanwụ ejegeje anya bụ mmụọ mana odo dadi ni ijele jele na-ekeri nyoto ododo Igbo mmanwụ eke bịa ogo inugo ododo iro dịka mmanwụ kacha kingi na Asia nukingi na Thailand nwanne mụlụ ka esi amụ enyi Akudike Joseph odogwu
nwa melogo na ibu mmanwụ du magana nwa melogo na igbodo ndogwezela bochi mo bịa ọtọ rapa ọ na-enyelu ndị mmadụ aka akụ nwa ọgala ibe o meli ndị ụwa ọ bịa ka anyị na-ekwu omeli igbo niile ya mmeli igbo niile ya udo akụ klasik oji moto eme amala oji ụlọ eme amala akụ na ịbụ mmanwụ abịa n'ọrụ Imo steeti ndị ọlụlụ nọ karịla karị ndị onyele ego ji azụ afịa ahụ n'obodo nwanne mfa karụla karị ahụ akụnya melie a na-ekwu na nkịtị agba aka eje ọgwụ akụ oke karịcharị iso na gbanarị ahụ ahụ ya adịka ebe ahụ akụ ego akụ nene ya akụ ego ije klasik akụ ego mmanwụ du magana akụ ego n'oloko n'elu agwezi mmanwụ ike bịa ka nnara mmomili nwe oloko n'elu obịa ụtụtụ nzagụlere panabezu nọ ma mbala aja na na-eji mọfọ iyi alụsị nji dị ebube nwena m na-ebulebulu ike ogbu ebu na alụsị mmiri mgbe egbu na igbo onye gburu egbu na-enwe ụda ije klasik akụnede mụrụmụrụ akụ gị nede akụnede mụrụmụrụ akụnede mụrụmụrụ onye gburu ebi egwu isi ebi onye gburu egbu na-enwe ụda onye gburu egbu na-enwe ụda akụnede mụrụmụrụ ụda gị nede ụda gị nọ na-ede n'obodo ụda gị nọ na-ede akụ klasik bije nenia celebrity DJ ọkamma nwa iji dị ebube ọkamma nwa iji eje mba na ọbịa ịkpa na ọrụ na na-enwewo mmadụ n'ọrụ ọrụ Imo steeti ebe ahụ ka nwalụ mmadụ agụ klasik ije nenia ije n'Igbo dogu akụnede mụlụmụlụ akụ gị karịkarị ọ bụ gị na onye na-azọ akụdogwu daalụ onwe eze n'ime nwunye akụ klasik mgbolo nwaanyị solu gị nara maka na ịdị mma nwoke iji kachi gị ọ bụrụ na nwoke mmasị mma weje wee nwe kachi ibe na-abụ ka ojika onye mara mma wee nwe ego ibe na-abụ ka ojika akụ gị karịcharị mma nwoke n'okwu ego mana ịmali mma nwoke ịmagwolu mma iru dị mkpa ka ịbụ arụ gị na ọ na-asọ mkpali akụ n'ime nwelie ọ bụ gị na onye na-azọ ka njọ mma nwodu maka na uchi m ọzọ akụ ego akụ n'ime nwelie akụ ego mma nwodu maka na akụ ego bobo ni nwere ego akụ ego bobo ni bodogu akụ ego anya nwago kwa ibe na-aba ka nnaba mada na na mokechi nyalụ m n'anya na osi na chi m bịa akụ klasik amali merụ chukwu zọba chukwu ga-akwụ ụgwọ ya enwero m ọlaọcha enwero m oledo egwu ka nji anya kene akụ big mmanwụ amali merụ mụ nne m si m keneghị nwunye m si m keneghị akụ big mmanwụ akụ nwa mama obịa akụdike na anyị kenele gị Joseph Ninia Udogwu na bụ na Thailand ebe a bụ ka ọ da-achụ aka ya ije klasik
ọ bụ onye nnekwu ego ka ọ na-eli nnekwu ego ka o ji eme ọgọ ndogodu maka ana m agwa akụ ije klasik nke imere alụsi egwu ị na-anya na ọ tụrụ m n'anya eto onye bụ ulebu ogwu ebi na oge egbuo akụbe gị mmanwụ akụ niile eme mma n'obodo ọmọgọ ndị egwu na mụ kenele gị ọmọgọ ọnwa ọgara ịgba akwa ịgba m ịgba akwa ịgba m egwu na-edumuchi m egwu dị ebe anyị egwu na-azọ mazọ egwu ka iji eme mma egwu ka iji eme ọgụ mama akwụrụ oje n'odozi ibu mama mara ka mmemme ọrọ dị mma n'ụwa eneli na nọ n'esizi okwu ilie na nọ n'ese ọ bụ na ọyị ka a ga-eli ọgwụ dị mma agba mbọ ọtọ n'ọgwụ agbalọgwụ tụọlọgwụ ọ bụ ọgwụ ka apịla akọ ka nna ajụ ụwa niile ịgba ịmụmụ ịgba igbodo ịgba ịmụmụ akụ klasik ibulu okpudo ịbụla ji ibu uso ịbụ mmanwụ ụlaga vaja niile bụsị mmanwụ ibulu ude giligili na ọ bụ mmanwụ ude giligili na ọ bụ odogwu ude giligili na ọ bụ mmanwụ nwata ahụ agụ ka mụ bịa dike na ị na-eme ọgọ ọbụma amali na-emelụ ndị mmadụ n'ọbịa ka anyị ji egwu gị ọga ị na-emelụ anyị n'egwu n'ọbịa ka anyị ji akpa akụ n'ụba akụ n'ime nwunye ọ bụrụ na ị na-anya nne m si meti n'egwu na ndị egwu na-emebio nna m si meti n'egwu ndị egwu na-emebio mana tata egwu ka anyị ji enwe anwụlị egwu ka mụ na-eti egwu m ka m ji ebe ọ gara egwu m ka m ji eme ụwa ọfụma maka nwa mụrụ na mma ọ na-emere obodo ngana akụ klasik oke mmanwụ igbo niile ndogowerugo mmanwụ ndogodu magana mmanwụ odu magana nwanne m akwụ n'ịnị ya akwụ na-ede gbulugbulu ọ bụ onye nnekwu ego akwụ n'ime nwere nwajepi iwe ma ọgụ odogwu odogwu erugochi m alụ ị na-eme ọgụrị nne akwụ na anyị kenere elo nne mmele mụ chi nwata akwụ n'anya na ọ ga-enwe ego nwata agwata akụ n'ụba n'anya na ọ ga-enwe akụ n'ụba mmanwodu maka egwu a na-atụrụ orimili onye na-eje ehe n'ochimili ọ bụ aka ego na-atụ klasik akụ nwa mama obia akụ nwa mama jije bụ na gị mụ na gị bụ na ijebedebe na ị ga-ejelu na ga-enye egwu na ị ga-adị ndụ ruo echi n'ụwa nwanne m akụ ọlụlụ na onye mmadụ si abili na nkịtị akụ nwa mama ogolomoto gwe mmadụ si agbaba na nkịtị ho akụ nya melie akụ bigo ga mụ dalụ akụ nwanne m egwu nwakaliwa ọba ka nji aga klasik ndogodu magana mmanwodu magana oji kache mogodogwu ịmana n'anya amosu dị n'elu ụwa onye nwe chi na-eme ụwa ya akụ nwa mama ilo na si dị n'elu
onye nwere uchi nne m onwe ya o akụ nwa mama akụbiko dogo ego bịa nataba chi mmụọ benye o ji ala ata gwọ ya ọya adịlụ gị mma ị na-achụ pp alata ike iji achụ ego ka iji eme ọgọ ọfụma amala imelu chukwu zọba n'ọbịa ka m ji enye ekene ka m oji bịa o mmanwụ loko na-elo klasik akụdike na mụ kenele ọ dị mụ kene anja kene ndị ọhịa mụ ndị mụ na fa na-adị na mma obu onye ọ bụ innocent of fọd ile esela ego ndagule dodogo ego bịa esela gule dodogo esela igbo tu esela igbo ezunu eselu ọ adịlụ gị mma o eselu akụ klasik akụ na-ede gburugburu ọ sị mụ kene alaji galadima o eze nwa Emmanuel odogwu eze nwa Emmanuel odogwu magana alaji galadima ị na-anọ nye ka chukwu daalụ galadima dike daalụ ịchọ ka igote mmanya ọ bụ na ịchọ hot chọba galadima ọ bụ na ịchọ wine chọba galadima chemist galadima herbal mixture daalụ ọ adịlụ mma odogodu magana bịa anyị wala kene ka anyị jee kene odogwu onye ka anyị na-ekwu n'ụwa onye anyị na-ekwu okwu ya o nwere ibe ọ na-emelu obodo Emeka Morgan nwanne okwu eji ọfọ junior ọ adịlụ gị mma ụmụogwu ọga ka o si eje odogwu ụmụogwu eji ọfọ Emeka Morgan nwanne m Morgan n'ọka alụ Morgan nene ya chukwu Emeka n'itebiri ọ adịlụ gị mma oji moto eme amala oji ụlọ eme amala Emeka Morgan ndị melụ ọgọ kalịla kalị ọ gị nọ nye n'azọ ka njọ odogodu maka na odike odogwu n'ala obodo oyibo ebe ahụ ka ọ dakpata ka ya na-alụ igbo ka igbo nwanne m mma anja kene odogwu n'ọnụ ya Chinedu igbudo mmanwụ igbudu mọni igbudu kachi igbudu bụ ọgwụ ego ọgwụ dọla nne mmiri n'ụlọ oge ọ na-elo igbudu mmanwụ ike ji adalụ igbudu kachi odogwu ego bịa ya na chi na-enye nwanne ya abụ aja oke ego dalụ ọ adịlụ mma n'obodo maka Chukwu Emeka nwa Odenigbo onye si m kene unu akụ klasik na ọ bụ nya si m kene unuwa akụ na-ede mụrụmụrụ o si m kene unu anja kene m nne m ndị mụ na ba na-adị na mma akụ nya melie ka anyị kene odogwu nwaanyị ọma ngozi ka nwaanyị ya bụ Monista Ada ọ adịlụ gị mma eze nwaanyị Ada CEO Monista Hotel Nigeria Limited Anyanwụ Ụtụtụ Hotel Nigeria Limited Monista Village Nigeria Limited Monista Provisions Nigeria Limited ọ bụ oge kalịchalị Monista Boutique Erika Adamu eze nwaanyị Ada ịdị n'ode n'Igbo ọ sị m kene dị ya ogbu ebi nna ya elugo Joseph mụ na ya na-abụbụ nwanne m nke mkpa ka iji odogwu ogbu ebi nna ya elugo gị na chi gị dị na mma ogbu ebi polisi ogbu mmadụ onye polisi bụ odogwu mmanwụ odumagana
osimu ke na dia adamo nwanyi nne m oremele obonye mụ na chi ketura nna ya elugo eze nwaanyị ada ụzọ nọ malịcha nwa malịcha obere nwa n'ụlọ ka ọ na-elu nne ya onye ji eme mmanwụ amaobi nne ya odogwu na Malaysia amaobi nwa mama amaobi nwa ọkagbue nya bụ igwe chi elugo ụmụ enili ka o si eje nyaguleri ọgam amaobi nne ya ọ nọ na Malaysia ebe ahụ ka ọ da-akpa akụ n'ụba nọ na-eme ọgọrie nne n'obodo odogodo maka na dike akụ nwata nwa achala isi obi ya akụ nwata nwa achala onye achala isi akụ nene ya kaje nụ n'ọmọ kaje kenezi oyibo dị mma nwanne m si maiti odogwu chinagọrọ m nwaanyị kpọ ọ adịlụ gị mma dogo nwaanyị kpọ ụgwọga m ọ adịlụ mma Itali money onye ji aka Itali agụleri odogwu Itali nene ya ibe menụ onye ji aka Itali odogwu ibe menụ onye aka Itali isi ọgwụ ebe amụlị ya ọ na-eme ọgọrie nne n'obodo aje no ka pụta anyị nwoke ndị aja eme ọgọ Chinedu obi okezie n'ụnụ ya Chinedu obi okezie osego ibili ma ọgara osego ndị Igbo n'ọkụzụ okilisi Igbo n'Eshia osego na Turkey ọ adịlụ gị mma odogwu na tọgwụ nene ya ya bụ odogwu na tọgwụ na Turkey ka o si eje ebe abụ ka ọ dachụta ka ya Chinedu Igbo ga m ọ adịlụ gị mma ọ na-agbapụ mmiri ọ na-alụlụ ndị mmadụ nọ ọ na-alụlụ anyị ụzọ ọ na-etiela anyị ọkụ o ji moto eme amala moto m na ibi ya ọ gwara lụsi egwu si m nwelu ndidi n'olu Disemba na moto m ga-anatalele osolegwesu ma ọ sọrọ ya na moto m ga-anatalele ya na ọ bụ nya gwulie osego nya gwulie Chukwu na-edu nwa mama ọ adịrị gị mma ọzọ ndị Igbo bịa ọ bịara nwa n'ụlọ ka ọ na-eru ohochi m bịa anyị ji ana mba anyị ji eme ọgọ maka ebe abụ anyị siligolu ebe abụ ka isi alitu maka onye ije klasik oke mmanwụ Igbo niile odogwu akụ na-ede mụrụmụrụ Akụdike Joseph nwa Chinemelụ ọ adịlụ gị mma kacha kingi na Asia nu kingi na Thailand agbala kata na-ekwuru onye ogbu iji too much money jide too much power ọ bụla authority akụgị kalịjalị oso na kalịja ndị ga-ebi ahụ oge kalịjalị akụgị kalịjalị oso na kalịja ndị ga-ebi ahụ ndị n'ole Igbo akụgị kalịjalị oso na kalịja ndị ga-ebi ahụ kalịja